Hello fans, I'm here to introduce to you the living golden high life legend, Prof. Goddy Ezike'S. Very good. I'm Chief Ben, Ụmụnwehi Nnewi, onye isi ụlọ ọrụ Bijec Movies International. Ọ bụrụ na anyị ga-afụ na Bijec na onwe ya nọ live today na Nnewi South, Amish, Nnewi South Local Government of Anambra State. Ebe onye otu anyị bụ Double Prof Goddy Ezike'S ka keno dị leda. Enyi anyị bụrụ onye otu anyị na ya tiri egwu tata ka a na-eme ya. Ndị egwu, ndị ejije, ndị na-elele, ndị na-akụ akụ, ndị na-agba anyị nọ ebe a. Anyị na-egosi unu ka o si eme kpọmkwem na Nnewi, n'Ụmụnwehi Nnewi South. Ebe anyị nọ ndị mmemme na-abịa, ndị ụlọ ọgwụ na-abịa. Ọ bụ gọvanọ na Nnewi bụ onye na-agba aka n'igwe, ya na nwa ada Chinonso na-agba aka n'igwe. Otu a ka anyị si wee fụ ya, anyị na-ekele unu na nnọnyere unu nọnyere anyị tụmadụ enyemaka ndị Anambra Broadcasting Service nyere ụnyaahụ ịfụ na ewetara ya bụ emume live ka ndị mmadụ wee nwee ike ịma ife na-eme. Ekene m na aka m bụ onye nkike okwu ọrụ bụ Chukwu Iko o mere ihe ndị Igbo. O mere ihe otu a ka ọ dị. Ya mere ibe gaa n'ilu. Ọ ga-eme mkpu a na-aga ịkpata nsoro wee kpata nkụ. Biko ekelekwa m unu. Mgbe were maịkị a nye our national president. Ka o kwuo ihe ka o si adị. Thank you very much. For state chairman, onye kwuru okwu bụ board of trustee chairman, their movement. Ọ na-agbagide board of trustee bụ achịkọtasị anya bụ onye isi. By the grace of God, nwa nọ ebe a bụ Evangelist Master Justice Nwasike, nwa bụ national president. Anyị gbakọrọ n'obi be Goddy Ezike'S ka anyị bịa gbaa akaebe. Corporation of Service, ọ nọ na radio 21 hours, ọ na-eme film, ọ na-agụ egwu. Onye nke nwere n'akụkụ, onye nke ahụ bụkwa odogwu on-air personality, a na-akpọ music man Eze Ọwụchi. Ọ nọ n'ebe a, Eze Ọwụchi bụ odogwu ihe m na redio ewee na-ekwu maka akwamozu ahụ. So ihe anyị na-ekwu bụ na anyị kwadola akwado. There are so many musicians. There is Samtio is a reggae artist of all to the reggae. Ewegara asị obele nwa, o bidoro nwatakịrị wee tibe olu mgbe aka nna ada ngwacha ya nwa ya gụpere amamịọla na-enye ebe Samtio. Na-ekwe ya ebe a na-eme were n'aka n'igwe si n'igwe ga-agbara anyị aka ebe dịka na-asị dị na Jizọs. Ọtụtụ ndị mmadụ adịghị ama ịma na one thing about musician bụ na ha ga-anwụgo mana ha ga-adịkwa ndụ n'elu. Onye a na-ebe a bụ onye a na-akpọ King SewaSewa, Arabanko, ndị kọndọktọ Arabanko. Yes, and at the same time, onye a na-ebe a bụ ya ma ngoro ukwu na ba ndịda na ba. Ọ bịara nlerecha anya ihe a na-eme na Naịjirịa wee sị ukwu na ba ndịda na wa o, ukwu na ndịda abụghị ofucha. Ọ ga-ekonukọ. Biko ana m ekele ndị Igbo niile bịara ebe a. Enugu ka m si bịa, Enugu Ngwo, ama onye wawa, onye nka. Mana ife nji isi ọnwa na m ga-ekwu okwu ebe a bụ na ndị na-eti egwu bụrụ ibu. Nwa ka bụ obele nwa, mana mgbe m ji zute nna ya okwu Goddy Ezike'S, enwere too many lessons ọ kụziala m.
Igbo Kati no bilena Wanya ije manu Ron na mamu Wanya melody me Wanya melody me Mwa brobe Wanya melody me Ibe zikedo Mwa brobe no Agirigiri guru guru ho Awa wele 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 Awusa monani Makana mwedele machina obrazi kwa mwano wa mwele Ono na mwele lile machina obrazi kwa mwano ayokowa Hiro, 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 hiro Professor Goddy Ezike'S Ghana born Kake Mobileda Diloniru Okita Abonde Association of Music and Film Producers and Marketers of Nigeria Mobili Ebolo and Movement Goddy for our national patron Ụmụnwehi na-akpọ petron osie ike anyị agbachiekwu dịka nna egwu o nwere ihe anyị chọrọ nye anyị advice ihe niile n'ebe a bụ ndị na-ele egwu na-alụ egwu na-ele fim na-alụ fim na-eti eti na-agba agba o nwere ihe anyị na-enwere na movement so ya ka anyị ji wee bịa ndị niile n'ebe a bụ ndị egwu China sono biko Kaina yono Eto si na di Kedo nye bụ onye isi n'ebe a Kedo afa gị Emeka anyị na-ayọ n'afa Jesus Christ anyị ji maka ya wee bịa ebe a ezinụlọ a dị n'aka Your father is no more
but your father is alive. Through his music, through the works of all he has done, his goodness, all the things we are as a family. Jesus. The CEO, Port Record and Entertainment Company. Thank you. Oka bụ Bijec Movies International ka ji ọgbọ n'igosipụta ka esi were ahazi mmemme akwamozu nke ezi nwanne anyị nwoke bụ Double Prof Goddy Ezike'S. Unu na-eme ọfụma, kamera unu dị sharp. Ndị emeghị nne. Gị wezi opportunity agwa nna anyị ka isizi wee were onye ọgba n'osiarị wee hụ ka ibe si wee ga na mmemme akwamozu a. Ndị niile gara ọfụma, Goddy bụ onye udo. Ine na-anya efu na ebe niile dị ka ndị niile gara ọfụma. Abịa n'anya bụzie ndị producers, both movies and music production. Abụ m onye ọbụla zụrụ ma ndị na-agba agba ma ndị na-eme nkiri ha nye ọbụla nọcha ebe a n'ụbọchị taata. Den kerozie kere ekpele gị wenyezie ngwurube Goddy Ezike'S rapụrụ wee nawa n'ụmụnwa n'oge a. Ekpere m bụ ka ha nọ ọnọdụ dịka Goddy si agwa m. Ha na-achọ udo. Yes. And he's a very nice man. No maara Chineke. Ndị be ha ga-abịa m witness. So onye na-achọkwazi problem masịkwa. Papa ha wụ onye udo. I believe in udo ga-adị. N'aha Jizọs. Amen. Ama m na nwere mkpụrụ okwu na abụmọdụ nwere ike ịgwa anyị gbasara ihe ị na-afụ n'ụbọchị tata ka o si were aga na be ya n'ụbọchị tata. Chineke amụka maka na up till now since ebidoro mmemme a yesterday bụ elu okịta ma candle night ndị ime anụme and all that anyị wadịkwa connected ndị amụma oke nwere akụkọ ọjọọ anyị nụ so Chukwu ka na-ekenegodo n'ihe n'ife niile si ka o si wee mee ihe niile a na-eme na-aga welewele. That is number one. Nke Igbo abụ na anyị onwe anyị bịara ebe a bịara ka anyị bịa kwanyere nnukwu nna anyị maka ihe ọ bụ otu ndị amụfumanụ ịkpọlụọ ya n'isi ọ bụrụ association of music and film producers and marketers of Nigeria. Mobili abụla amụfumanụ. So Professor Goddy Ezike'S bụ our national patron. Other beautiful members ma ndị si Abuja, Lagos, Ọnịcha, Ọka wee bịa anyị kwanyere nkwu ikpeazụ dịka anyị si emelụ ndị na-ebutọ n'ọnọdụ ya n'ebe anyị nọ. So anyị na-asị ka Chineke si duo anyị bịa ya biko ya durukwa anyị n'udo dughachikwa anyị na aba anyị dị iche n'iche n'aha Jizọs. Anyị mechazi anyị tabịa mụzọ ya na-eme unu ka agbara onye unu ịkpa ha aka na Bijec, ịkpa ha aka na Bijec ihe afụ m. Ịkpata ha na Bijec ịkpa aka jụọ ese m ihe afụ m ọfụma maka m onye nnọchite anya ndị Bijec na Nnewi North. Different anyị na-akọwa ya na ọ na-aba na kamera ma na-eziokwu ndị enweghị nne ya ebu prezo bụrụkwa ndị egwu otu a ka ọ dị echekwaba anyị ka anyị na-aga n'ike na ebube n'aha Jizọs. Amen. Maka nwanne m nwoke ma si n'ọbụ ọ na-akụ ike nke a ga n'ugbo ezigbo ya nwoke amara m God mgbe mpelu mpe ya na this my brother. So ọ na m enweta onye bụ isi asị na-emeka sị Emeka na-ekwu ezinụlọ a na papa gị bụ onye udo dịka nsị mara ya nyekwu ụkwụ na nzọkwu na ọzọkwu weta ọbịa udo chịkọta famili gị chịkọta ụmụ nwaanyị siri ike mana ọsọ na amara Chineke ka eji achịkọta ya bụ okwu na atọ mọdụ Emeka sị anya were nwayọọ chịkọta ezinụlọ a ka ezinụlọ a gakwa n'udo dịka nna ya si wee sọpụrụ wee chọọ udo dịrị ha n'ezinụlọ a ya ka nna ekwu n'aha Jizọs ụfọdụ ihe ọzọ anyị ji eje ọkwa Jizọs mana eziokwu onye ahụ ebidobele ndị enweghị ọ ka bụ ndị Bijec Movies International na-ekwu anyị wee sị ka ịkọwataziere anyị ka isi wee bụ ka mmemme akwamozu nke otu nna anyị si wee gaa n'ụbọchị tata. Nwanne m mmadụ efugo na ọ dịgo ka ọ ya adị na ọnwụ bụ ụgwọ onye akwụkwọ nke ya nwere onwe ya otu a ka ọ dị. Goddy Ezike'S akwụkwọ nke ya otu a ọ bụrụ ife ọnwụ ọ ife mwute maka na egwu ya ọ na-adị m ka ọ na-agụrụ m egwu mgbe ọbụla mana kịta mma mfụazị ọzọ nna ya Chineke bụ ka mkpụrụ obi Ezike'S na ndokwa udo bata n'ezinụlọ a ka na mgbe a na-adụ nwa nne ya na-anọrọ ndụ nwa nne na nne ya nọrọ ozi ebe etu a ka ọ dị anụgo m ka o si ada
ana amụgo m udo ga-achị na nwoke nụrụ nwaanyị ịtọ na ọ gbani na-ayọ ndị nke nkịta na-eti egwu ma mụnwa ma onye ọzọ ofu nwaanyị zuele gị ofu gabachukwu mkpụrụ nke afọ ka ọ gọzie gị ọ ya aga ndị sie n'ụwa isi ife niile ya ebi mụrụ gị na ga-enwe nsogbu famili ga-anọlụ n'udo ị na-akpakwa n'udo ya bụ na ana m Chineke ka mkpụrụ obi Goddy Ezike'S ike na ndokwa ekele ndị Bijec mana eziokwu a na-aba n'ime je wepụta ife zoro ezo ya bụ na ana m asụ njikwa ike egwu ọfụ o melụ tupu ọ nwụrụ ama na obere oge ọ ya ekwe enu obere oge ọ ga-ekwe enu nwa ya